I want to get number there. You are one woman to go to. One woman to go to. It's a one of our money. I'm going to get down and drop on you. Everyone I'm going to go to. Why are you here to go to the I don't want to get into my boss. I don't remember what I get into a full video. One of the ones that didn't come home. Why the baby love what can I do? Zika. Everyone, I never get a talent. I want a model coming out. I'm a model who is a model. All of my guys know I would not carry my own. I want the model and look at me who are the new. Ask from Billy Kalachan. Yes. Onye ọbụla dị mma n'ụwa ya nwelele mmiri. Onye si na nya lile amụsụ onye anwụ mmiri. Onye si na ọ na-enyere mmadụ aka niile ọ ya anwụ mmiri. Onye otu nzuzo na-anwụ mmiri. Egwu m gabara bụ ibe na-anwụ mmiri anyị agbawa akwụkwọ. Onye niile a na-echerela anyị eche echiche. Onye nnechere anyị eche echiche. Onye dị na-agwọrụ m ọgwụ. Onye na-agwọrụ m arụ na-alụrụ ọrụ ọgwụ. Onye dị si na o nwere ka ọ ji adịrị m na mma. Onye dị si na o nwere ka ọ adịrị m aka na-alụrụ ọrụ mma. Não tem como levar algo na vida. Algo para levar na mão milímetro. O de miliwaro, popular ya. Milho de mado na rua, bala de mado na rua. Mas o milho de onha na rua ataca. Abumu wana kupuaka. Emele mo gani tibulo ba mo vote bulo onyechi. Emente mi mo tibulo ba mo vote bulo onyechi. Emele mo gani ko onye obu emeleje ko. Amoro wona ba imelu. No kanye kai na. Ozo ki o na ewe ni ilo. Ebu na nke mo yelu maka. Ebu so ba ni yelu aka. Ebu ke yelu aka. Ebu ni yelu aka. Na woka ma mo wanya si na okenki yelu ma okenki anya yelu ani. Okenki ofunari ya ko na. Oni bari na na chola jo bo bari na na lo lo bo. Ebu mo si na ta ni wa ki be mbugi kwasa. When we were going here, when I don't know, he alone. When I'm a motor, he have a motor. When you come and never live on my ability, when I can go, this is progress. Open this room was somebody walking and wine. Over back and I go over that. Ekum na jebe jebe ya deliver ma. Mama na ya deliver ma. Kana ka ya deliver ma. Kana ka ya deliver ma. Siko bu na mo so bali na eme. O ya ka si ya. The one group mo so bali. Obu mo ko mo nya bata na group ase ka o ya sa na ka o da business is o ya bo. The business mo so bali na eme kon. Business obu na ba ti ego we to abia. Abia ya bata mi. Ebu mu kabara bibe ni na. Bibe no na so bali wo so do we na emela. Andi na emewu do. Obo ka na tolu ebe obu na ba no so bali lo go do ma no. Ebu na ma che emela no. Do ga ma wo. Onye na bata be million ya bata million. Onye bata million wo ya bu million. Ya bu multi-millionaire. Onye batolu, onye bugolu billionaire, onye abu billionaire. Ewu na nwa so bali obuna ya gaba ni.
ụkwụ niile na-achọ mmụ sabala ụkwụ abụghị ata ụkwụ ọbụla akwasị inye nwa sabala aka ụkwụ abụghị elu kirikiri mmasị eti mụsịrị bazị nwa wee na-agọlụ gị ọbụla ebe ọ bụla ịzọrọ ụkwụ bụ ebe ọmachi ebe ọ bụla ijele na ahịa ewe gị n'ọnụ ị na-alụ ọrụ aka ebe ọ bụla ijele ya enye gị ọnụ ị na-alụ ọrụ oyibo promoshọn yi elu gị aka nwoke ọbụ nwaanyị na-azụ ụkwụ n'ala ọ bụ nwoke ọbụ nwaanyị were ụkwụ na ụkwụ na-abụ onye ọbụla nwere ụkwụ maọbụ ụkwụ ka ọ were wee na-ejere gị aja ije agwụ na tata nọ na mmiri eri ọzọ ya mere agwụ na ya ọdasiri ya taa ọ n'obodo oyibo ọ nọ na Naijiria ọ nọ na North ọ nọ na East ọ nọ na West ọ nọ na South ebe ọ bụla ọ nọ a na-ere onye lokeji niile na-arụ n'ọrụ ma ndị politishan ya egwu na ọzọ ọchịchị owu ya onye ọzọ ọchịchị owu onye bụ na bụ onye tetara anyị ji mmanya ụtọ wee bịa nwere ale ga yi onye isi bụ isi ụmụaka niile na ebu na ebe ụtọ ya mere anyị ebe ụtọ ya mere mmụsọba ebe ọ bụla na-ebe ụtọ aka ndị ga-aka ebe n'ebe ụtọ onye na-esi na onwere ka ọ ga-adịle gị na mma